gbasara onye na-arịa ya mana oke. Ihe m ji ekwu bụ na ihe niile anyị kwesịrị na-eme nwa gị. Ngwa ihe eji agba ọrịa Lassa fever. Obere oge na ị ga-emechi n'ekpe. Mba, tutekwa ha ka mbịa ka ha bịa ka m nye ha nri ka ire wee ike ga-eji wee ka m kwụsị gị ka o si dị maka ụkwụ ikwu kịta bịa kpọga m ụbọ afọ n'anya otu onye si ya mmadụ ole ịgbagoro n'ihu onye anyị na-ekiri ebe a bụ spana enwenụrụ mbọsọ o megoro ọnụ wee sị nwaanyị ọbụla na ọ fụrụ ya n'anya maka ọ na-aga na afịa mara maka ọ na-abụ mfụ nwaanyị otuo mgbakọ ya ọdịka ife niile mbụrụ mbụrụ ọpụnarị m ndị ka m mega ọnụ kwuo afọ ngụ lụzo n'anya afọ ngụ n'anya na-arapụcha nọọ ebe ịnọ ka ndị obodo n'izizi wee mewe ọnụ kwuo efe gbasara ịfụnanya ekwetara mba ekwetara bịkwa m mana ka anyị lewe n'anya ike akwetara ike nkwetara ka anyị lewe anya ka m bịala kọjie m ọkpado n'ọ na ka ịcha ịna kịta ka m naba ka ibe ji bụ ndị ọkịta mụ na gị kpaba okwu bara n'ọkpụkpụ ịbịa ka ịpụba nwata isi adọrọ gị ka m laba ka m emecha ka ga-abịa ka anyị nụ ọkụ ọdụ mma ọdụ mma na ụgbọ pepe m ụgbọ dudududu n'elu m ụgbọ pepe buru m na ma nnọọ nnụnụ m ewo nwa amagbu onwe ọkwa nwa achala ugo nwa nwa awụsọ mma nwa awụ ume nke abụọ m n'aka ya nya ị ga-eletacha ya anya ọfụma ọfụma ayọnụ ọkwa chai nwa awụ m ka m gwa ife na-ega na-eme gị na ire ajiri n'ukogbo na-enerirugo maka irugoto ayọnụ ị chọrọ njọ nwoke nwere ka ya esi wee gụnye gị n'ife ụmụ nwoke ibe ị na-enekwa ikpụta ọnụ gị anya ka ọ ragodo ị na-enekwa na anya gị ebe niile mpi mpi ebe anụma mpi ebe mpi ebe niile mpi enwere ife dị iche gị na-adaka na ife dị iche gị na-adaka agwụcha na ntutu isi gị dị mma ka na-eko nke gị eko ụkwụchakwa ịjọrọ njọ nwoke nya jebe onugogbo nne n'onwe gị tupu ikwube ma ụlọ elulo na ihe jegwa nwa onwe ife na-elu n'ebe ụdị anọ lụzo na ọ ma bịa na mmezu ka nna agwa gị emekwadị na onwe ife nji wee ka gị mma ife iji ka mụ onye mma ife dị ka gị onye na mụ na gị anya kịta anya mụ na na-eri nri ọfụma karịa gị anyị siri m ike nwoke sie ike nwoke ji obu nwoke wee kakwa gị ụmụ nwaanyị anaghị ene anya n'ihu onye mara mma ka m gwakwa gị ọ bụ na ị mara ka ị mara mkpọbụ na ọ na-ama rapụcha isiri ike nwoke karịa m ọkwụfọ ịmarụ mma ka o si dị n'uche ka m gwa gị ife ji karịa m gụnwava ya agwụcha na ị na-akpụ asụ mmiri n'ọnụ ife ji karịa bụ ọnụ ikputu ị nwere n'ime okpotokpo inwe na anya gakpụna n'ime na nka anyị dị ka adaka ife ji karịa m o nwere ife ji karịa m nwe onye bụ span ugo ka m na-agwa gị nwoke ka m gwa gị nwaanyị ọbụla ijekwuru karịa ma ọ bụ onye isi ọ bụ na nwaanyị ahụ nwaanyị afọ gị ife ọdụdụ ụmụaka ya adọ ya bụ okenye ife na-agwa gị ọbara mgbede ndị ya emenata onye nke a ka m na-agwa gị nya rụzie onye maka inwe anwa jebe ebe a onye nke a ya agbakọta ọsọ bụ nwaanyị ọ ya agbakọta ọgbana na ndị mmụọ ọ ya karịa mana o jekwu ndị mmụọ karịa dị na ị nọ nya anyị na-atụzi ụjọ maka nwa ya mewe kwenatara m ya na ọzi nke mụ na-enye gị nsogbu na ọ na-akụzi gị papapapa na ahụ rapụ enwere ife nchacha ife dị anya ma ọ bụrụ tọwa gị ma ayọ na egwu rapụ ayọ mfesi ejiri iru gị atụ m egwu anụmatụ gị egwu na ife na-atụ egwu maka ogbugbu maka ịnwe anwa ejekwu nwa ọbụla nkịta a ga-eji okwute tụgbugbuo oge anya tụkọta gị na aja aghọrọ ofe ife ọmụbụ ayọ mụnwa bụ spana na-agwa gị na jekwuru ya nwaanyị ọbụla ihe eji okwute tụgburu oge anya ọsị m na-atụ ya egwu tụọ gị egwu na ụdị anya mma echi m nke nwoke ị na-enekwa ọsụ asụ n'isi gị n'ọnụ apụ na imi na efe njọ ijọ
Awo ịtọkị na-ebe na ala imejọ ọnụ. Ibe agada gbajuru ụzọ. Agara gbachiri. Kefe mgbachiri. Ọgwụ na-arụ ịdị nrọ na-arụ ebe a. Onwere ka ije eje ka ibe ite. Nrọ. Kefe na-eme na ala. Ezigbo nrọ. Kefe na-eme na ala. Mopol, o agba egwu. Ebe ọ na o agba egwu. Ọ bụ onye oti mkpu m. Mopol. Nnezi anya na ebe nke nna mara ya mfụrụ. Nke nwa. Mụnwa. Eso agba egwu. Ebe ọ dịkwa ma ihe bụ onye nche m. Seba tata kunye kwụlọtọ teta ụla. Ana m echele ihe nche. Imejeru ọlụ. Ikpogo gai. Nke a bụgboro abụọ ị na-ekpelite m ụra. Achọrọ m ya ahụ. Na iji dọla n'aka ndị ejide Europe n'aka ebe. Ọsọsọ Europe ma Finland. Ikpogo gai. Akpọbụ m ya ọbụla aga ka m kpọọ ya ọzọ. Ọ ya kunu jebe ọlụ. Ọgba ife na-ebe. Mana ebe a na-alụ ụlọ na-alarụsụ. Ife akwa ngwa ọ na-aga. Oge ọbụla m fụrụ ya m ga-agwa ya esi na ọ bụ otu mgbe. Nọmba ya na-aga. Nọmba ya na-aga. Jee chọrọ ya bụ nje n'ọjọọ. Ọgọjọna ọ dị ka mma anọ n'ụlọ ka nje larụkwuo. Ịtụkwa dọla na Europe. Onye ala. M ga-agwa m Pọl isi n'otu mgbu ka ọ bụ. Ọ nyagide moto ọgba breki dapụ. Onye na-ahazi igwe. Oke agụ. Onye ka nke na-atọ onye ala ahụ kala mmadụ a na-enyelụ. Ahụrụ ya ka ọ chọrọ. Ọ sị na ọ na-alụ ụlọ ebe m bụ otigbu ya n'ime ụlọ. Abụ m onye nche ya nọ. Ọ gị ya bụ Pọl bụrụ otigbu. Ịbara ahịhịa. Ọ bụrụ ebe ọ na-abịa arahụ ụra. Nna m atagbọrọ m ya. Biko weta na ọjị abịa na m weta ọjị. Mba, ọ bụrụ ngị nwa ga-asị m weta ọjị. Ọmụnwa ga-ebute ọjị butere iyi. Ịmasịkwa ka esi eme ya. Oke agụ. Ọmacha ncha. O nweghị ihe ịma gị ịmụ ihe niile. Ma kpọzie otu nwa gị kpọọ ya ka ọ jee gote ịma ọ dị na-aṅụ kpụrụkpụrụ. Ọ bụrụ otu onwe ma na ibu akọ wee bịa mgbapụta obutu. Ebu ma ọ na-enụrọ. Ị nụrụ ihe mere n'ogbe anyị a n'izuụka gara aga? Mba. Otu mmụọ si pụnarị onye uwe ojii were gbarie onye na-akwụ ụgbọala bọọsụ. Ị nụbere? Mba. Na Johnson ebe ni. Ka m wepụnarị onye uwe ojii asị ihe na a na-azọ ka o bunye ha moto ka ha were jee bukọrọ ndị mmadụ na ha si eje dị otu a azọkatazie ama masị mgbapụnarị onye uwe ojii gbara draiva ugbo. Ọkwọchukwu gaza anyị n'obodo anyị. Nna m mana ejidekwa onye eke. Ozugbo ya wụ mgbọ anụrụ ụda egbe tawa oke n'ọhịa ngwere n'ụzọ onye ọbụla meta a mechara nụzie na ejidere ya bụ onye uwe ojii. Ekwesịghị ịtị afụfụ akwụkwọ afụfụ n'ulu ya. Ọ dị ka ekwe omume n'obodo. Gịnị ma eme n'obodo anyị? Ka ọ ga-esi mee n'obodo anyị? Gịnị ma eme n'obodo anyị? Nke a bụ mbụ ka ọ ya bụ abụọ. Nke mere mgbe gara aga n'ụzọ alakara ịnụrụ ya onye uwe ojii mgbapụnarị ụgbara mmadụ debe akpụrụ ya je kpọchie oru echi ọ na-ala onwe ya. Ọtụtụ dị anaghị akọ ya ka o buru ibu onwe ihe ga-eme ya ọ ga-anara onwe ya. Ọchukwu ga-enyere anyị aka n'obodo ahụ. Ise o ọkwofu ndị uwe ojii anụ akịta gburu
ụgbọala mopol si ka fa wee jee mere dị ha jecha na achọrọ ha ya machi ha akpa ọ bụrụ mbụ mopol ma nna kwụ ị mara na ọ dị akụkọ a nkọrọ gị na-aga eme gị mgbọ mpụnarị ndị ebe ụmụ gị dobedoro bọọdụ a ha bute ka anyị otu aka bọọdụ draft oke agụ gị na draft a sọ chukwu ma ife ga-ekewu nna Spana adị mmanụ ga wetara m dị ihe na Count 10 rings. Count rings. That way, no, if I look him, and I couldn't all span. On will say, on will sit. All I know. Ogubere ike ụlọ anyị na-agba odibo mgbe ọbụla ị na-efichasị ụlọ ọyịla na-eficha na-eme ibe niile ka ngwe ya agba isi agwọ ka ihe ama na ụlọ ya agba ike Livi ka otu ọ ga-esi na-agwụ m ike ebe ma na ọrụ a bụ ọrụ na-amasị m ọrụ na-amasị gị Sito ka ndị oge ajụ nke ugbo na kedu mgbe ọ dị gị ka nna anyị ukwu anyị nọ na ụlọ ọrụ ya na-arụ ọrụ ọgajụna nwere ike idu mmadụ ka mmadụ nọ na nke ya ka mgbe ọ dị ka ya edu anyị ka anyị nọrọ na nke anyị mmadụ na-alụzi ụlọ aka nke ya na Livi o nwuru dajụ na-ajụ nnọọ ọ na-agba m isi gharịgharị o mmadụ na-ekwu okwu idu ọrụ ugbu a gị nwa na onwe gị ekwu okwu idu ọrụ ị kwesịghị ị na-ekwu okwu idu ọrụ na mbe kwesịrị ị na-ekwu okwu idu ọrụ maka gịnị Livi ị mara ọrụ ọkwa gwa ka ntinye m 10 pipe kịta ị maghị nke bụ 10 aka na-alụ weda alụpụ nkịta otele aka na-alụ weda alụpụ nkịta otele mwa bụ Livinus mma na ebe a lụọ ọrụ ọnwa na ọnwa wee lụpụta edumaka nke m mma alụpụta anyị edubu nke m na-alụzi nke m iche Livi biko ọ bụ maka nke ịmakwuna ọga anyị bụ Jona onwe dị ike ọma nwe anwa du oge ọnụ ọrụ maka na onwe bụ ọrụ ịmụta achọla m ịma nke ahụ Sito ife na-agwa jee denya na ofu ebe agwa gị mụnwa bụ Livinus na mma alụkata lụọ lụpụtala onwe m ife lụpụtala onwe m ọnọdụ na mmara n'ebe a nwụọ n'ụlọ na-alụ mekanik nwụọ ebe a na mmara ebe a nwụọ rụrụ wetere m 18 ka m lụzufu ihe metọ m ije nke egoro mmiri pịa wọta biko ọ ihe ma mmiri na pịa wọta biko wetere m 18 ka anyị mepụ ihe apụ ya nweta 18 ka m bịa Jona aka ji ọga m ọga Jona ya nke abụrụ ihe na ana ọga Jona biko bịa kedu ndị machi aka ndị uwe ojii eche m mụrụ si m na ndị uwe ojii nwere ụgbọala ụnụ wee mere ha buru ụgbọala anyị wee jee anọkwa m ebe nọ ọga m kpọọ m
Omsim na ndị uwe ojii ji aka mkpọ. Kedu ife mesi faji wejide ebe fa buru ụgbọ na ya jemere? Ọgajona amọkwa m o. Amọrọ m. Nsogbu ọga ya erika o. Ọ bụrụ na ọ bụrụ ya na nwunye ya, ọ bụrụ ya na onye nwe ụlọ. Ọ bụrụ ya na nwunye onye nwe ụlọ, kịta ọ bụrụ ya na ndị uwe ojii. Ịma steshọn ebe fa bụ ya wee je? Ọkaka police station. Sito, ịnụ gị ahụ. Ị ga-elekọtazi workshop anyị. Ka nje ebe ahụ ọkọmọdé fe nje. Ụgbaka. Chelu. Chere. Chelu ka m. Nọrọ. Makwado ihe mere ka ọ pụta biko. Ụkpaka, ọdụ oge ọbụla ka gị na ọga gị na-aba na nsogbu. Oke mechie ọnụ okenye na-egwu ogwu a na-ekwu na ihe ọkụ gbafada ị na-asị ma ọ gwara abụọ na nwere ya kwufu oyi. Ị na-akụzi maka na na-adụghị ndụmọdụ. Ọga Jonas Ọga Jonas abịa n'ụlọ ọrụ Jona ihe na-eme ka nkụ ndị ọrụ na-arụ ọrụ ndị akụkọ a na-akọ ihe na-eme n'obodo anyị nwanne gbara mgharị ihe na-eme n'obodo a nwanne juru m anya mana ezi onye hapụrụ Imesigo ka nke mbụ. Bịa nwoke Nọlani. Nọlani! Kedu ife unu mee? A sị na unu bụ mmadụ gbafu. Onye ndị uwe ojii nje. Ndị uwe ojii na-asị ha na-eghe ahịcha asị a na-eresi ndị mmadụ. Ndị uwe ojii anyị nwa ahụ idiri mmadụ. Maka gịnị si? Asị unu kugbu mmadụ. Anyị afụgburu onye ọbụla. Kedu ife mee? Ọ gịda ka ị ga-ajụ m ezigbo ajụjụ. Ọgajona akwa m gwara gị na ndị uwe ojii si na ha chọrọ iji moto anyị jee ọrụ. Ha buru moto anyị jebe ọrụ. Ha bịa gwa mụ na ọga m si na ọ bụrụ na ha jechaa ọrụ ha bata eme gị na amachi anyị akpa. Anyị ekweta anyị nye ha moto anyị ha buru mụ na ọga m wee baa na ebe anyị ga-eji kwọrọ ndụ mmanụ. Anụrụ ebe ahụ nwụtacha ihe ka anyị na-apụtazi nekwa anya nekwa moto anyị ụgbọala anyị fụzie ya onwere onye n'ebe onwere onye uwe ojii anyị fụrụ ya. Ọga m na-asịgara ihe mere mụnwa na onwe m na-asịgara ihe mere ọga m nọ n'iru na ọ na-azụ ka a na-eme ọga m aga sị ka o jee mara ihe mere ụgbọala ya ka ọ na-eruzi ebe a ndụ mmadụ gbanye okilikili ka a na-ekwu mụnwa maka na m fụrụ ihe mere na ndị mmadụ gbara okilikili nọrọ ebe nnọ nsị ka mbe eje nọrọ ebe nnọ ka a na-ekwusi ejiri etiwe ya si n'ogburu mmadụ mana onwere mmadụ anyị gburu anyị afụrụ mmadụ anyị gburu anyị enwere ihe anyị mere. Ndị eke n'ala ụlọ ụgbọala kedu ebe fanwa nọ? Ndị eke narụ anyị ụgbọala ịma na ihe ọga m ji wee nye ụgbọala ahụ maka na ofu onye n'ime ya bụ enyi nwoke. Nke nwa bụ enyi ya nwoke eme ya? Ama m ya. Ịma afịa? Amara m afịa mana mfịa n'iru ama m ya otu anyị si amara ya ama m ya. Ahụ ike akpọ akara ekwentị ọ ga-aza? Akara ekwentị ana m akpụ ya oge mgbe o kwela aga mana mfịa Ọgajona mma ama m onye ọbụla. Okwu adịrọ n'efu. Akwa ya? Ndị uwe ojii akụkọ nkịta ịgwago m eziokwu ife mere. Okwu adịrọ mụkwa ole nwere ọdụ okwu n'ebe a. M ga-eje chọọ onye ọkaikpe ọnụ ya kara aka esochie ife anya na-emefe. Mana ịgwago nwunye ya onye mụpụ. Ọgajona abụ m onye ara nnọkọta nje gwa ya igbu onwe ya. Mba ị ga-ejekwa jegwu ya. Ị ga-agwụ ya ọ kwesịrị ịma ozugbo ị ga-ejebi ya kịta jegwu ya ọ kwesịrị ịma ka mụ nwa jee kpọọ onye ọkaikpe ka mmalụ ka a ga-esisi onye ọkaikpe ga-akpọpụta nwa ọga m. Ka ife a na-ekwu o nwere nke mma che ka m chọọ onye ọkaikpe m
nwanne m onye ọka ikpe m ọ ga-adịla m daalụ irugo ya bụ na oge na-etere aka kịta arapịa ọnaba hel nwanne ife imerụ ọ ga-adịla m daalụ ngwa ka o mesịa anyị ga-afụ daalụ oziọma o oziọma akara aka fasi na ife ikpe mopola enwere ikpe ọ ebe ọ bụ na fejidego ndị uwe ojii lụọ anị ya fa na oge netara aka fa ga-arapụzi ya ka ọ naba e mere na ọ dịkwa na mma otu ihe a si mee ka a mara na nwoke ma ọ ga-amụta ihe na ya mba agụ ekwuru otu ahụ ife a bụrụ okwu mopola ịmụta ife ke maka ndị uwe ojii mere ya ọ na ndị uwe ojii enwere ụgbọala faji alụ patrol gịnị ma oge ọbụla feje jide ndị a na-alụ kabụkabụ na-ebugharị nwee moto eji ebugharị ndị mmadụ je jide fa were moto fa were ụgbọala fa na-agagharị na-alụ anị fa na-alụ nwanne m ife dị njọ dị njọ ihe dị njọ ajọ ka ọ bụrụ na m na-agbaga gị okwu ma gee m ntị o nwere ihe n'uche nke m ndị a na-ebu ndị otu ndị draiva na-ebugharị ndị mmadụ o nwere ihe ha kwesịrị ịmụta ha mụta ya bụ ihe tinye n'ọrụ ya magbu onwe ya ọnwụ na ha ga-ekwe kpokọta onwe ha ọnụ bịa họpụta otu a na-akpọ Alliance Against Police Confusion nke a na-akpọ AAPC ọ ga-amagbu onwe ya taa onye uwe ojii bara moto ọkwụ ha ụgwọ echi ha dochiri ụzọ na-ana 20 naira nwanne echi ha dochiri ihe n'ụzọ onye buru moto gafeta akwụsị ya nene moto ya nke ọzọ ịnụ na mgbọfuru n'ike ọ kwasa n'aka ndị uwe ojii mgbọfụwa n'ike ogbuo nwa mmadụ nke ahụ nke na-aka agbawa m obi ọ na-ewegbu m ewegbu hel agụ nwanne m ife ada agwụ ana ife a na-alụ ada agwụ mpụfe ada agwụ ọ ka anya ama ma gọọmenti etiti ọ ga-etinyela anyị anya na alụmanụ ndị uwe ojii a na-alụ ichetara m ife ihe anyị kwuru na chere ka m kpọọ onye isi ndị uwe ojii obodo a ije kara ekwentị ya gwa m iji agụ egwu ewo nọmba ya dị ebe a enyi m nwoke na ọ gabana ewo ị ga-adọrọsikwa n'ife a ị ga-adịrị ya nye m nke gị ka m nwere kpọọ ya nke m nwere netwọk ewo ọ nwere netwọk nnukwu foonu enwere netwọk na ọ makwara mmanụ efu o nwekwa ihe eji eme nke ya mma ị ga-egbukwa m egbo ka ọ bago ọ dị ka ibutego ụkwa n'ukwu kpaka ibutela ụkwa n'ukwu kpaka gbanye m mmanya ka nka nlacha anya m mmanya ọ na-adị mgbe oge ụfọdụ akpọ ndị mmadụ fa bịa ka anyị gwa aṅụ nna ikwu ahụrụ m mopo na-alọtago likwe ka ọ na-abịa ebe a ọ na-abịa mopo dịkwa fresh ọ dị mma obi dị m ụtọ na ịrapụgo ụlọ ndị uwe ojii nata Oga, ọ bụ na ịbịa kịta ị ga-ejide ya Oga dị very sure ọ nwoke anyị na-achọ